nzuzo kwudere m gịnị ga-emechi dị n'ụzọ mgbaba n'otu shop one boy asị onye nọ na shop nyara ebie isi efi nwaanyị wee were sachet of akpụrụ achị wee debie n'aka m ghọrọ mkputie chai ya na ọ bụrụ na etu anyị si alaike anụ efi na nsị nwaanyị gị rebekwa m madam rebekwa m anụ efi ya ewere nya wee kpa m n'aka ndị mmadụ ewere ọchị wee chịkwado m pastọ na-ala mmanya ọkụ oboyi ịchọ isi efi ije zụrụ anụ n'ahịa ịta adị amị anụ amị ogbenye ji aka egbu onwe ndụ adịghị na bọtụ Isaiah 5 verse 22 na Proverbs 23 verse 31 it says that you shall not be a hero at a strong wine and do not look at strong wine when red in the cup ọ na-ata ata ka agwọ python pọmpọm bụ n'ahụ isi ọgbụ isi kote bụ ọgbakpọ onye anya ejiro mistake a correct mistake husband abụrụ iti band onye hapụ men wee zawa mmee wife bụ knife ebeghị ka ụgbọ ọkụ ya na onye ọbụla nwunye ya kpasiri iwe ọkụ ya wee gbapụ nzụrụ mmanya ọkụ sekwasị ya anwụrụ ọkụ ka o wee kuulu obi ọkụ na hot temper dịka onye rere nkịta wee zute enwe onye rere nkịta zute enwe ihe ntụ ka nọkwa be gị. Any head without a brain is a heavy load to the neck. Osondu abụghị naanị ikpe ezigbo ekpere gụọ Baịbụl mee fasting wee bukwasị ya ọnụ o sokwa mana Osondu bụ ịfụ ọnwụ from a distance ichea asị m gịnị inye efe ka unu wee fụkwa o ndị ọcha wetere chọọchị kpọrọ mmekọ nwoke na nwaanyị ezigbo aha eji wee mara ya onye ntapie wee tapịa n'Igbo zụọ ọchị wee tụọ ebe niile nwa bekee wee sụpụkwa the second time mmadụ ishi atapị ụzọ ọchị atụkwa ọzọ nwa onye ọcha wee dị surprise ma gwa onye ntapi ya kpokene ihe ọzọ ka a mara na udo a ga-adị mara ebe mmiri si wee banye opu ụgbọghọrọ onye ntapi wee fee n'isi fesisia wee see n'isi wee kpọọ onye ikwu iko udo wee dị kama ana m ajụ onye asịkwara na njụrụ etu a nwoke na nwaanyị si anụ ibie taa nwaanyị anụ nwaanyị onye ikom anụ onye ikom inyom aka ga-akpụ ikwu iko ka a ga-akpụ ihe ọzọ ewu obu apantụ n'aka bụrụ obu apantụ n'anya anya n'elu ụwa Jehova usuu niile nke ndị agha na Numbers 25 verse 1 na Leviticus 18:3 to 20 Proverbs 6:23 na 1 Corinthians 6:9 wee megide wee nyogide wee nyopụ Israel n'ikpere arụsị dị iche iche dịka o si wee dị taa arụsị ikwu iko arụsị ego arụsị ịchọ mma na arụsị mmegide escape gbaba ọsọ ndụ gị mgbe ndụ karị were ihe wee chọọ ewu ojii maka na ekwekwe na-ekwenute ekwere anọkwa na mmiri ncha baa gị anya ọkụ ala mmụọ bụ eziokwu Revelation 14 verse 9 to 33 na Revelation 19 verse 20 na Revelation 21 verse 6 to 8 and Luke 16:9 to 31 death can come at any time anywhere ọnwụ adịghị enye notice ọnwụ nwere ike igbu mmadụ n'ime chọọchị ka iwee fụ na ọnwụ adịghị atụ egwu ọ bụrụ na m na-eme mpụ dị iche iche were ọgwụ na-egbusi ndị mmadụ n'obodo emesie ndị okpukpe ndị ọnụ ọna emesie wee were m oge wee debe m n'onu are you a Christian or not ewere m n'onwe ya wee zaa ha I'm not o abụghị m onye Kristi so that I will go and prepare for eternity mụ na Jizọs akpụ udo onye ọbụla nwụrụ n'ihu ọrụ ebe a na-ezi ozi ọma ọ gawa n'igwe direct is an old doctrine and a white lie jekene ka ịgụke n'akwụkwọ nsọ gị Matthew 7 verse 15 to 23 na 2 Timothy chapter 2 verse 19 or say many will say to me on that day Lord Lord I preach in your name prophesying and doing miracle in your name then I will tell them depart from me you workers of iniquity I know you not for the Lord knows them that are his let he that nameth the name of the Lord depart from iniquity etu aka papa nnukwu si wee were ọgwụ n'ọtụ n'ọkpọ kwụ na-asụ ndị mmadụ akwụ gwodo kechie ndị ekechiri wee debe emesie papa nnukwu anwụrụ eje were krọs Jizọs debere ya n'akwụkwọ eji akwụ ozu obituary nke ọ na-egosi na papa nnukwu aghọọ n'onye otu Kraịst overnight ka ọ na papa nnukwu kpacha anya wee chịrị ụdọ wee jekwugbuo onwe n'obe Kalvarị maka na onye riri anụ mgbado terie n'egwu gone to glory must everybody be in glory let them join the ancestors glory is not an Igbo word glory is very far ebe ndị otu Kraịst kwere ekwe dị nsọ na-ebi ma emesịa I can never write to my father a hero is gone n'akwụkwọ eji akwa ozu maka na o chiri eze afọ juru 1 na-azụ ọnwa na-etiri ọra n'ọnụ hapụ inyere ụmụnne aka maọbụ inyere ụmụ ogbenye aka ogbu efi abụrụ ịta anụ efi ikpunye chọọchị ma obodo efi ikpunye efi n'enu efi nnanụ
ewere m sokwara wee tụọ gị ogbu efi ime ezi ihe wee cheta gị ka o si eme bụ ka esi akpa oke. Gịnị ga-eme Chidi mekenere onwe gị ebere? If your ministry cannot change you, why not change your ministry? Ma ị try ya omenala. Chidi nke ibi n'ụlọ nsọ na-ete mmanụ nsọ na mmiri nsọ na-aga nsọ nsọ n'ụzọ ma ị na-akpọ mmadụ ibe gị asị na-agba asịrị amịbọ ijezie n'ime ahịa irebe mmadụ aka nkịta n'ọnụ enwe. Of course, John 8 verse 44 na 1 John 3 6 10 and Revelation 21 verse 9 it says that the devil is the father of all liars and all liars will enter the lake of fire. Ọkụ ala mmụọ including asị ime ahịa ọkwa the same asị ndị ụka onye nọrọ na-eke mkpọ ọ nọrọ n'elu ọkada na-aza na ya nọ n'obosi ka na anaghị asị na Safira nwunye eji wee banye wee nwụọ ọnwụ erughị eru without a brief illness. Acts of Apostles chapter 4 verse 36 to 37, Proverbs 11 verse 1 na Acts of Apostles chapter 5 verse 1 to 11. Ha ji azụ iko wee rebe ụmụnna garị nwanna wee sisi ofe egusi ogiri ada esi isi ogiri ọkara ụtụ ọka chai ihe Chukwu ga-ekpe erikakwọnụ. Asị m onye chi ịzụ ahịa imitation nya kpọsi imite ọkpọsi original agwa akọwasi onye chọọ original were ịchọkwa na imite ka gani. It is a matter of choice. Nne na nna ejiri ego ebutere na wanye maọbụ nke a gbatara n'iro azụ nwata ọ ga fine this life. Mba, cut your coat according to your clothes. Slow and steady wins the race. Oji nwa ya adị emerụ arụ emesi ihe ga-adị mma. Osondu Agwu Ike, your physical appearance is part of it from head to toe. Ọ dị egwu eyi nwanyị gwara her husband, honey, I want to do my hair, I need money. Nwoke obiọma wee chiri ọnụ ego na ọgụ ego na mbọ wee chighi n'aka. Nne m o, ị chọrọ ịkwanyere m isi? It is alright, ngọnụ. Na ntabi anya nye efepụ mabata bọsasịa isi ma kwa anya mmanụ n'elu na-achịrị m ọchị. Daddy, what does it look like? Hey, nwoke wee fee n'isi. Nne m o, ịkwa isigo? What does it look like? It looks like a masquerade. Kedu nke Igbo ebupụ apụ na nke Igbo bata nke ka ibie mma? Mama ego m n'aka amachie gị ntị ị na-akwa isi. Oge gboo ndị omenala nwere anya ime mmụọ na-ada mmiri na-asa daa ọhịa na mba na-asa ga wee kpọta nwa dibịa kara aka gaa na arụsị wee tụọ mma mma. Even ndị ụka waterside knows what I'm saying concerning isi dada. Ụka wee bịa mebisi omenala daa steeti na-asa si obodo Lagos kpọrọ pastọ kara aka na-asa wee kpuo ụmụaka isi dada ma gaa chọọchị tụọ mma mma ka nwunye m dara shade na-asa jekwa isi dada maka ụdị ego ayọrọ ndị dibe ji agba dibịa afa. Ụmụ mmadụ were ndụ ha n'iberibe wee na-egwu egwu wee na-eme nwa ya initiate. It doesn't matter, emesi ọghọrọ matters are rising. Ọ dị same ịchọbiga mma oke ka ọtụtụ ji wee chụfusie mmụọ ọma na-ebute ihu ọma ma gbaga n'ụka mmadụ na anọ ọma maka ozi ọma na-ebute ihu ọma. Nnekwu udene ji wee mapụchie na mmiri wee mapụta jụọ ụmụ udene ka ọ dị. Ụmụ udene wee chi aka ndị China. Nna anyị ma udene kịta ka ịjọbụ udene wee sigbuo nkapi. Nwanza na-erure si na ya na-asha mmanụ ozugbo onye ara apa n'isi onye n'ọdụ apa n'ọdụ onye n'isi. Ọtụtụ mekọp aghọ na mesọ onye ka Awụsa na-ekwere ụta. Otu ihe nji wee like ya bụrichi nke bụ na onye tesịa o mechi ọtọ na ọ wee na-ete gị. Ịma na ihe ekwensu ji wee bụrụ ekwensu na ọgwụ tọsịa ndị mmadụ nyanyesie gị ngwongwo na ngwongwo wee kpọrọ gị gaa na mmiri oski. Baby, you fine, ichi aka fine, are you actually fine? Enigwe abụrụ maka ndị ara ndị isi mmebi maọbụ ndị ụka waterside sara mmiri weta aka oyibo na ọbara piji. Ọ bụ ndị eji ọbara wee gbapụta mụla anya. Chọrọ ibe wakwa, Israel wee be wakwa, akwa na-ebe
iwe efu otu ihe nchọpụtara dị iche na maternity gown na maternity trouser is a matter of choice. Onye kpọrọ nkịtị aka ọ na-aza, ịkpọ ya bingo ọza gị, ịkpọ ya gịnị ga-emechi it will also answer you. Onye o gwara onye ọ na ọ kakwanụ mma nwa m ịza vero trouser hapụ ịza Veronica ka ha ka na-ekwu ada Jizọs nke eji ọbara wee gbapụta wee tinye isi n'ahịa yiri bọnshọ njinji wee jie n'ahịa ọchanja. Ha bịara ahịa ụmụaka ata na-akpaka ahịa. Left for me, onwekwu ihe dị iche na onye yi pant na onye yi nika baa ime ahịa. Is a matter of choice. Onye kwuo eziokwu asị kpọgbuo ya n'elu obe. Ayọrọ eji mgbagbu aghọrọ ọgụ. The gospel of love. Ọ na-agbakọ obi mana ọ na-azọ mkpụrụ obi. It was in our ignorance ka anyị ji wee were akwa wee kpuchisi ọtọ ukwu osisi kpọọ ya chi ma gbawa ụmụaka anyị ọtọ. Ndị ọcha wee bịa wee chinyesi ụmụaka anyị akwa wee gbawasi osisi ọtọ wee kpọọ ya arụsị eji aka wee mee. Ndị ofesi ekenekwe m unu, ndị ọcha ekenekwe m unu, kama na otu ihe na-agba m obi na ndị akwachiri anyị akwa ewere na nwa abante na peteri wee kpojuo ahịa were nnọọ nwa ya nwa wee napụsị anyị akwa ndị a ha chiri anyị gboo. Proverbs 7:10. Etu a ka ụmụ anyị si wee gboro akwa n'obi yipụsie wedding gown yiri nighting gown wee na-eti isi na chọọchị na abịara wedding. Somebody esi somewhere wee machapụta n'ụdị onye ọzụ nkịta. In the name of Jesus, I join this couple till death do us part. Ọ dị egwu. Ezekiel 34:2-5. Ọ kpọrọ ha ndị ọzụzụ atụrụ na-ata anụ atụrụ. Ndị ara gafere ebe a na-eme crusade wee gafere with I don't care ga dọkaraba na-eji na posta eji eme ngosi maka crusade wee kpuchie ọtọ ha. Evangelist, we don't need your miraculous healing. We are not mad. Isi dị anyị mma. Ndị nke na-eme organized crusade isi na isi dị ha mma wee kwakọrọ yipụsi akwa eji eme crusade gbara ọtọ wee gaa na chọọchị ha chọrọ iburu Chukwu abụ. You can't blame the mad people. Onye ọrịa na-agwọ ndị ọrịa. Ihe Chukwu ga-ekpe erikakwa. Sọni ji wee kirichaa ije Solomon the king na ndị inyom ụmụ nwaanyị na 1 King 11:4 na Ecclesiastes 7:28. Wee sị m na Chukwu kesiri enu na ana wee zuo ike kee ụmụ osisi mana sinsi Chineke ji wee kee ụmụ nwaanyị na onweghị ma Chineke ma nwoke nke trọbụl ụwa kwere wee ṅụọ mmiri tọgbọ iko wee kpọọ sọ n'isi ya nwoke m shut up mechie ọnụ. It's not biblical. Preach what is biblical. Etu esi nwee ndị isi mebiri emebi dịka Jezebel na Delilah, Atalia na Diana ka esi wee nwekwa ụmụ ọma dịka Esther, Deborah na Jael na Abigail. Ndị na-agba mbọ na ndị na-agba mbọ. It is a matter of choice. Ihe ndị okenye kirisiri anya wee wepụ isi ka ụmụaka taa sị na ha ga-afụ isi ya n'ụdị love wee na-abụ ya ụbụ. Ọ dịghị mfechi ịkwụsị ahịa udene mana onye ọbụla amata na onye na-ata anụ udene na ihe na-atọ ụtọ na-egbukwa egbu. Mkpụrụ ọbụla onye ozi ọma kụrụ ka ọ ga-emesi wee ghọrọ. Your message has to be balanced. Bịa were na Jizọs na-enye ndụ, which is very correct. Bịa nye enu na Jizọs na-achọ ndụ mkpụrụ obi uru, which is also very right. Maka na mgbe Jizọs na John the Baptist kpọrọ ha generations of vipers, you are like your fathers the devil. Obi ha wee gbazee ma wee jụọ Pọl na Sai, gịnị ka anyị ga-eme wee zọrọ mkpụrụ obi anyị? Wee zaa ya, chegharịanụ, unu ga-efe Chukwu site n'omume na ịhụnanya na ịrụ ọrụ dị arụ unu n'ụka. Ọ ka chọọchị tokwa ọsọ ka onye ọzụ atụrụ anyị ji wee zie nwaanyị shedie na ada ozi ọma nke ozugbo Jehova sharp nwaanyị wee kporo ogbo akpa wee wakpo nzukọ. That very Sunday ka ebunuru ego ndị ụka, ego onyinye, ebuberization. Pastọ na-agụ nwaanyị akwụrụ na-ekiri na-eche ka emesichara wee mesie pastọ wee gụsịa bukwu ego na chọọchị. Nwaanyị ekwe n'isi wee kụọ onwe ya aka wee mee disappear. Ụna her miracle was on the way and the miracle has been hijacked. Ọ bụrụ ihe akpara ka a na-ekwu. Revival ekwesịghị dị ka ihe egwuregwu ka nwata furu efu ndị TV kpọpụtara n'igwe onyonyo every week akpọta nwan. This little boy is missing his mother. He lost his parents 2000 years ago before the birth of Christ. Ọ dị egwu. Thank God nọ ndị a chụpụrụ revival na nzukọ buzi lantern na mpana na-achọ revival nne na nna gị na-achọ gị chọsiwekwa n'ike na revival ga-emecha wee nata. Mana a na-achọkwa revival na-achụ nta ego ka ezikwa ezi ozi ọma. Revival ga-emecha lata maka na the moment Virgin Mary chọpụtara na Jizọs efuola n'ime ndụ ya
ya hapụ husband, hapụ akụnụba, hapụ everything na everything, gbachiwe na temple dị n'obodo Kana to get the most important na ndụ a bụ Jesus. Luke 2 verse 43 to 46. Taa ugbo 1 John chapter 3 verse 8 osi onye ọbụla na-ebi ndụ na mmehie bụ nwa ekwensu. Once upon a time, otu onye ọkọt bi na city I know jidere the villagers wee na-agwọ ha ịba, na-agwọkwa fa ka abacha. Ndị nwaanyị na few men dị n'ime ha wee decide ya were early morning group prayer ka e wee kpegbuo n'onye ọkọt. Ha chọrọ ibind ndị ọkọt. Chai, heaven is very far. To tell you how far heaven is, one young evangelist, nna ya bụ retired pastor, wee brainwash ya ndị village ya niile. Unu zụtaba igodo na key. The bigger the key, the bigger the miracle. The faster your miracle. Heaven is very far. Emesịa nwa wee bukọrọ igodo ya niile wee bọọ ahịa ọgbaete wee bido ahịa igodo. Onye amụma gwara ndị village zụta hot drink, na ndị okenye ha ji hot drink wee kpụọ arụsị na-enye ha nsogbu ka eme deliverance. Ana m ajụ onye amụma, after the deliverance ka ịkwanụ awa bottle ndị mozi ya na-edekọ. Etu a ka ọtụtụ kpaba osisi ọfọ n'aka ji wee were nnọọ nwa ya na-arịbanye na chọọchị. Kedu ọfọ na-azụ microphone na prophesy to your life. Ọfọ bụ ọfọ, ihe dị iche na prophesying ma ọ bụ ọfọ agọrọ na chọọchị na nke ihu arụsị is not the location but the type of the priest. Ọnụ m shut up maka na onye uwe na-aghọrọ onwe kpacha anya wee dobe ite na n'ụlọ wee si na o nwere ike ruo na mmiri nwange na-atakọ. Ọ bụrụ na anyị amaghị ihe a ga-eme abana kama ewere abana wee sụọ nri. Anyị ncha mana ndị bụ ajọ ma but we have various reasons to admire them and patronize the wrong doctrine.